ifeoma dị n'ụwa ya ka anyị na-ayọ Olise akela anyị ifeoma dị n'ụwa ka anyị na-ayọ Chukwu Chukwu ọbịa ma obi n'igwe nke atọ ifeoma dị n'ụwa ka anyị na-ayọ Chukwu ifeoma dị n'ụwa ka anyị na-ayọ chi anyị Chukwu oke ifeoma dị n'ụwa ka anyị na-ayọ Chukwu ifeoma dị n'ụwa ka anyị na-ayọ chi anyị Chukwu oke Chukwu kere mmadụ biko meela anyị ifeoma dị n'ụwa ya ka anyị na-ayọ Olise akela anyị Chukwu ọbịa mana mụ bịara egwu ahụ Chukwu ọbịa ma obi n'igwe nke atọ Chukwu ọbịa ma obi n'igwe nke atọ ọgbalị nkịtị n'ụwa ka okwu dị ụlọ ọrụ ya ọgbalị nkịtị n'ụwa ka okwu dị ụlọ ọrụ ya obi n'igwe n'ụwa obi n'igwe nke atọ ịnọ n'eluigwe nwere ụwa merebe mkpokwesị ugwu Chukwu obi n'igwe ka mụ dị n'elu Chukwu kelu mmadụ n'ume ekele ya obi n'igwe ka atọ n'ume ekele ya Chukwu ọbịa ma ọ dị nwanne m ọ bịara dị Sunday Ezenwaofor Anam mgbe anyị na-aka ji ofu egwu n'ime Igbo be anyị n'ụlọ ọ dị alafu nwanne m lafa meret sida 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 ice ifeoma dị n'ụwa ka anyị na-ayọ Chukwu ifeoma dị n'ụwa ya ka anyị na-ayọ Chukwu ọbịa ma ifeoma dị n'ụwa ka anyị na-ayọ Olise ifeoma dị n'ụwa ka anyị na-ayọ Chukwu onye nna ọgbalị nkịtị n'ụwa Chukwu okwu dị ụlọ ọrụ ya ifeoma dị n'ụwa ya ka anyị na-ayọ Chukwu ifeoma dị n'ụwa ogologo na-arụ isi ike ifeoma dị n'ụwa ife akwa ibe nwenwe Chukwu si anyị ga n'ụwa ka ịmụmụ ka ịbụ ụba anyị bụ mmadụ n'eze anyị ya mụmụ ebe ahụ ifeoma dị n'ụwa ka nna ya ochiwo ifeoma dị n'ụwa ka nna ya Chukwu ọ dị nwanne m eji m egwu ekele mmadụ ka Kristian Chukwu gozie gị nwa agwanze m ọ dị alive my brother ọrụ bụ Kristian ọnụme ekene ya Kristian ọnụme ekene ya Kristian ọnụme ekele ya ọzọ Kristian ọnụme ekele ya anwekwenze ọnụme ekele ya ifeoma dị n'ụwa ka nna ya Chukwu Kristian nwekwenze odogwu bịa Kristian ọnụme ekele ya odogwu bịa ifeoma dị n'ụwa ka ị na-ayọ chi ime chapelet ọnụme ekele ya chapelet Kristian ọnụme ekele ya ọzọ ọzọ Kristian ifeoma ka anyị na-ayọ Chukwu ife akwụ ife nwenwe ogologo ndụ ya na-arụ isi ike Kristian chapelet omekele nwanyị esi odogwu ọnụme ekele ya ọzọ nwanyị esi ọnụme ekele ya ọzọ ọzọ Kristian ebiko jisi ike n'ọlụ gị ifeoma dị n'ụwa ka nna ya Chukwu Kristian chapelet odogwu enwekwenze odogwu bịa ụmụ ọja na-eke isi nwe bịa enwere ụmụ eze ji ka isi bi ụwa gị Kristian odogwu nwe bịa ụmụ ọja na-eke isi nwe bi ụwa gị ifeoma dị n'ụwa ka ị na-ayọ Kristian Kristian nwe ekwenze na-alụ ha na-alụ ahụ ụmụ ọja dị ka gị si bi ụwa ọzọ
onye mokristian ọnụ mekele yo enwe gwenze ọnụ mekele ọzọ tablet nwe gwenze ọnụ mekele yo nwanyị esi okristian ọnụ mekele ọzọ eji m egwu ekele mmadụ ka kristian nwe gwenze Chukwu gozie gị ime tablet Chukwu gozie gị ọlọsọ nwere m ka isi bi ụwa gị ya anyị ga-adị ka ejide jara agwa ọ dị nwanne m ọrụ nke masị m kelelu gị ezi mma gị nụnụ ụlọ ọbanụ ekwenze jambọọdụ ụmụ agbara nụ ezi mama Chukwu gozie gị ala n'azụ nwa m mama na ị ga-adị ka ejide jara agwa ọ dị nwa brọda ezi mama ọnụ m ekene ya nne nwanne m mekene nne m ezi mama zi mama lalụ ala n'azụ nwa bịa ala n'azụ nwa ọnụ m ekene yo ala n'azụ nwa ezi mama ya ne kristian nwanne kosisi ọnụ m ekene ya ọzọ ịnụlị ahụ onye mgbosa mbọdụ ọnụ m ekene ya ọzọ ezi mama bịa ọ dị nwanne m ọlọsezi papa ọnụ m ekene ya ọzọ ọlọsezi papa ọnụ m ekene ya ọzọ n'alụ ahụ ọ ka na-eso ọnụ m ekene ya n'alụ ahụ ọ ka na-esi obiko ndị jisike papa ebuka ahụ papa ọ ka na-eso ọnụ m ekene ya ọzọ ezi papa ọnụ m ekene ya ọ ka na-esi papa mụlụtụ ebuka gwa gị mụlụtụ ebuka n'afọ gị taa papa Chukwu ọnụ m ekele ọzọ papa chunoso nwanne m nwaka na-eso ọnụ m ekele ọzọ ịnụrụ ya enwere umeze Chukwu n'usiri ụwa m daalụ ọrụ bịa odogwu ọ dị nwanne m referent m desa ameke na ọnụ m ekele ya ọzọ ọrụzi ameke na ọnụ m ekele ya ọzọ n'ala ọgụ ameke na ọnụ m ekele ya ọzọ ameke nwanne m nwa mmazụ ọba biko gị jisike aka na-eme ọgọgwanya na-eme na mgboyi ameke si nkapụrụ ameke na ọnụ m ekele ya ọzọ onye mo kristian si m nkerekwu n'ọzọ onye mo kristian si m kenu n'ụzọ alụ ahụ bela na-eso nne nne na ndị egwu ya anya na ndị egwu anya ọ dị nwanne m eji m egwu ekele mmadụ ka Emeka azụ ọnụ si nchapụrụ odogwu o kristian nwekwenze m chapụlet onye si m kene gị ga dike chinechi ada agwa agwụ sa soliba sida sawa sida ice water onye ebuchi ọnụ m ekele na-alụ ahụ nwanne bụ ọnụ m ekele ọzọ ọlọzọ onye ebuchi gwọgwọ nwanne bụ ha na m enwere mezechi onye ebuchi ọnụ m ekele ya ọzọ na-alụ ahụ ọ gị melụ mmadụ bụ Chukwu ga-enye gị ya mmaji oge melu mmadụ Chukwu ga-enye gị ya onye kpuchi o na-alụ enwere mezechi ka izi n'ụwa gị odogwu ego bịa onye kpuchi Chukwu gozie gị ọrụ si Lagos ka dị achụ aka gị ị ga-adị ka echi na-echi ara agwụ ọlọzi pọlụ ọnụ m ekele botesi ọnụ m ekele ọzọ botesi ọnụ m ekele ọzọ pọlụ dogwu nwa bịa botesi na ọnụ m ekele ọzọ
ọrọzi koto n'oke ede atụ aka gị gwụ kwalụrụgwu nwa bịa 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 wobena dị sọnde ọrụ nyana ndị egwu ya wobena dị sọnde ọkwa nyana ndị egwu ya egwu a na-akọrọ m n'ọnụ wegbe obela na-eleze mụ ya bịalụgo egwu ndị ya ịnụrụ ya webe mmalụ n'ụwa ka na-emeluchi m odogwu nwanne m webe mmalụ n'ụwa ya ka na-emeluchi m a na-atụ egwu n'ike bela dị sọnde egwu ka mmala anya ya ịnụrụ ya wobena dị sọnde na mma na-alụrụ olugbo wobena dị sọnde mma na-alụrụ ụkwụ ọlụ aka wobena dị sọnde na mma na-azụrụ ụkwụ abịa kwụ wobena dị sọnde ọkwa egwu ka anyị wee bịa mbịa o mmadụ ụwa bikwu na-achọ na m na-egwu ka ndị lụkazie ndụ bela dị sọnde mụ na ya unu ka ndị lụkazie eme ya nya mgbagwo ọ dị nwanne m eji m egwu akara mmadụ ka Sunday ilegbu na mụnụ kwadola Chukwu gozie gị nụ Sunday ilegbu na m kwadola ị ga-adị ka echi n'echi ada agwụrụ agwụ ma bụ ọda ọrụrọ maka isi bi ụwa gị nụ o Christian Ekwenze ime nchepụlete onye si nwoke nụ o ga-echiri ya zere nụ n'afọ na naịt Christian ọnụ mekene ọzọ Christian ọnụ mekene ọzọ Christian ọnụ mekene omo Christian biko ndị dị isi ike na alụ ngozi n'ebe nọ na alụ ngozi bela dị Sunday na-elote gị emụledugwu nwa bịa bịa wobena dị Sunday egwu ka ji achọ ya Christian nwaka na-ekwe Chukwu gozie elu mmiri o buru di change maleche ke na luja atu aka ge buru di change odogwu na maleche no gwo me enwelu message na kisi bi enu buru di change wobena de Sunday na mu na atu adudu wobena de Sunday mara de Sunday meligwe lile egugu wobena de Sunday mu na ju Christian adudu meligwe lile egwu jebi wanyaka je ligwu egwu oyomo bright na-egi a na-akọrọ m n'aka oyomo bright na-egi a na-akọrọ m n'aka figo odogwu bịa oyomo bright nwa ọgọsi nọ na ngozi enwere ya onwa jọfọdụ ọnụmekene aka jọfọdụ oyomo bright nke bụ nwa nnukwu olili ego ga na-akọrọ m n'aka ọntụ eji m egwu ekere mmadụ ka Chijioke ọka nnekwe n'ụlọ Chijioke anyị esiri papa oke nwa Chukwu gozie gị ọrụ m enwere m ka isi bi ụwa ị ga-adị ka echi na-echi ada agwụ agwụ ọrụzi Indonesia ebe na nje ebiri m ị ga-adị ka echi ma bọda ebugalala ebukọ n'ume ekene na alụ ahụ obena dị Sunday nwa mbe ekene go ọzọ ebuga ahụ àwọn kan yesi n'ọnụ mekele ya ọzọ bịa ebuka ọnụ mekele wọka Indonesia ha ka ede achụ aka gị Indonesia wobele dị Sunday ọmụlelote gị ebuka wọka na-esi biko debe gị Chukwu debele m ebuka ka na-esi kedu maka Chijioke Anam nwa bebi nunu esa ma bọda egwu abụ egwu nwanne na nwanne m ọ dị alive ebọlụ pọlọnụ m ekene ya na alụ ahụ ọnụ m ekene ya ebe na dị Sunday balụ egwu mbi egwu ahụ ebọlụ ọgwa bọlụ nwa bisi ọrụzi bọlụ ọnụ m ekene ọmịata na nwoke eze bụ ụwa gị otirila ka ya be na lụda chụ aka gị gbatụta enụlị ahụ abele na-ebelu ndị nọ n'obodo oyibo baba mba ego obena dị Sunday wamụlele otu oyi ụmụbọọlụ Chukwu debelu mi odogwu bịa ọ bụ ọlọnyasị m kelele ezi nwanne nwoke bụ Peter Nwabisi nnu Peter Nwabisi Chukwu gozie unu o Christian ọnyasị m kelele unu Christian Ekwenze the man chaplet ọrụ nnazọ ọnụ mekele na alụ ahụ nnazọ ọnụ mekele nnazọ ahụ ọnwa Victor n'ọnụ mekele iyo ọzọ
ọrụ metiti ka gị si bi elu ọ na-azụ ahụ ọrụ zikotonu ka ihe na-achụ aka gị odogwu nwa bịa wọ́bẹ̀lá lè sọ ní múlẹ̀ ló tẹ̀yìn ooo wọ́bẹ̀lá lè sọ ní múlẹ̀ ló tẹ̀yìn dàlọ́rùn dàlọ́rùn egwu jibi wanyaka nù eti odogwu egwu jibi wanyaka nù nàkún abọ́yẹ̀ nwanne ma ẹ̀wọ̀n alẹ́gbẹ̀ẹ́sẹ̀ chukwu debelu mi eskedi ẹ̀wọ̀n alẹ́gbẹ̀ẹ́sẹ̀ chukwu debelu mi ọrụ ozi gị na-abịa n'ụmụ ekele ogi na-abịa odogwu nwanne fulebu nwa ka ele na-eme ifeoma dị n'ụwa ka na ya ochukwu ọrụ ozi kristian onye nwasị m keleli ya ezi papa nke ya lụwa nabanụ simon ekwenzenụ ezinna rest in peace biko nabana ndokwenụ papa m tugoje gị nabana ndokwe ọmụrụ nwa da nwa anwụ eke dịka dị ọsịcha ya my brother ọ gafọ ọnụ mekele ya n'alụ ahụ ọrụzie duwili ọnụ mekele ya ọ gafe duwili anwụ dọgala ọnụ mekele ya ọzọ ọrụzie nwụ dọgala ọnụ mekele ya ọzọ na mmiri ọbara dị Sunday egwu ka anyị wee bịa egwu na-atụrụ m buluzo mmigbo egwu na-atụrụ m bulu ụzọ gaba n'ihu ọbara dị Sunday egwu ndị achọ ya egwu na-atụrụ m n'ọnụ ọbẹ̀lá dé sọlẹ̀ ọmúlẹ́gẹ̀ lólu o ọ̀dàmú ọjà ní ọ̀nùmẹ́gẹ̀ náà ẹ̀ o ọ̀dàmú òbòdòmọ̀ ọ̀nùmẹ́gẹ̀lẹ̀ akéyìn kọ̀ọ̀lẹ̀ o ó mẹ́lọ ibẹ̀ látún ọ̀dàmú òbòdòmọ̀ ọ̀zọ́nù lóbi ọ̀zọ́bẹ̀ ìmọ̀wé àwọn ọ̀dàmú òbòdòmọ̀ ẹ̀ o ọ̀zọ́bẹ̀ ọ̀zọ́bẹ̀ ìmọ̀wé àwọn ọ̀dàbíà o akéyìn kọ̀ọ̀lẹ̀ lámẹ́kẹ̀lẹ̀ o ọ̀dàbíà bíàbíà o wọ́n na mọ́tò sọnù mẹ́kẹ̀lẹ̀ ọ̀tọ̀ sí o ọ̀tọ̀ sọ akẹ́kẹ́ kaná nù ọ̀tọ̀ sí yẹ o ẹ̀tùwọ́ kẹ́mú bàgà wà lọ lálùwà ẹ̀tùwọ́ kẹ́mú bàgà wà lọ lálùwà o wọ́n ní mílímù nà mẹ́kẹ̀ nùnú ẹ̀zẹ̀ wáyé ní mílímù ọ̀nù mẹ́kẹ̀ nùnú ọ̀zọ́ ìlọ̀lẹ̀ o ẹ̀zẹ̀ wáyé ọ̀nù mẹ́kẹ̀ nùnú ọ̀zọ́ bíyà o ọbẹ̀lá ní Sunday na mụ nọ n'egwu eji m egwu ekere mmadụ ka onye ka onye wee ọrụzi mmiri gosipụta ọrụzi ndị a ịdị atụ aka gị o kristian wee na ọnya si the main chaplet life and right nwanne o dịrị n'ọnụ mekene ọzọ ọrụzọ dịrị n'ọnụ mekene ọzọ ịnụlị ahụ nwatọ na onye bụ ọnụ mekene ọzọ o dịrị nwanne m nwatọ na onye bụ nwanne m ahụ o dịrị o eze ndị ala n'ọnụ mekene ọzọ bịa eze ndị ala n'ọnụ mekene o enwe onye bụ ọnụ mekene o dịrị nwanne m ahụ wọ́bẹ̀lá ní Sunday wọ́n mú lẹ́kẹ̀lẹ́ o ẹ̀sẹ̀ ń dí àlà o wọ́bẹ̀lá ní Sunday lẹ́lò tẹ́gì ẹ̀sẹ̀ ń dí àlà bíyà ẹ̀wọ̀n ló bẹ̀sẹ̀ jì ní kìí sí di ẹnu yìí ọdí àwọn lẹ́mú ọlọ́n kìí sì mú kẹ̀nẹ́ last born ẹbí igi chenu anụ tukwu gozi ụlọ kwụma nunu gari kechi na-eji ada agwụ abụ ọkwa bịa na adị Sunday na ndị egwe ya ọdị àwọn lẹ́mú eji m egwu ekere mmadụ ka n'iwu ọga pọpụla nụ papa chicheta m tukwu gozie ego ọrụ mụzi amụ ka isi bịa nụ tukwu gozie gị o iwu ọka pọpụla anyị ga-adị ka echi na-echi ada agwụ agwụ eme ka jụdị nwekwu tukwu gozie unu o unu ga-adị ka echi ụma na-echi ada agwụ agwụ ma abụọda jụdị nwekwu tukwu gozie gị ọrụ ọzọ mmiri ka isi dị ụwa gị ọ bụ na adị Sunday na ndị egwu ọdịa life na abụọda o life and right ọzọ chidozi ọnụ mekene ọzọ ọzọ chidozi ọnụ mekene ọzọ
Anyi legbune m ọnụ mekele ọzọ Anyi legbune m ọnụ mekele ọzọ na mmịata n'uke gị si bi ụwa gị ọzọ agbụsọnụ ọnụ mekele ọzọ ịnụ ya ọrọzi agbụsọnụ ọnụ mekele ụwa ọrọzi agbụsọnụ ọnụ mekele ọzọ talụ ahụ agbụsọnụ ọnụ mekele ọzọ nwanne m Jadi maka piapi wan obodo gun abi da alu ahụ obela na-eso na-egwu ka anyị wee bịa ma mbido egwu abi wa lọwọnụ mekele enwudegwe na alu ahụ oyo matile ụwa ka anyị nọ na-eme achile nwanne m bịa oyo matile biko gị jisi ka ma mbido egwu ngwụmazịa obela na-eso ndị nyala na-egwu ya odogwu ya obela na-eso ndị nyala na-egwu enye n'ụsọ kidonu Wadozi nwa mmezi ọkwa nwa mmezi nwanna m eke daalụ oki oyo motido nu mekele yo anabịa kodogwu nwa bịa wobena dị sọ dị lele otu n'ụzọ udekwe ya ngwụ nwanne m udekwe ya ngwụ nwannu mekele yo yọngwụ azọba daalụ ahụ babo ye bucho nu mekele yo ọzọ oyo malibato nu mekele yo ọzọ alibati tima bena dị sọ dị lele otegi onye nwụzọ onye nwe mmanwụ daalụ ahụ Oro ya nwuzo oro ya nwa mmanwụ alibati na ngozi tima onye nwuzo kwanya bụ onye nwe mmanwụ odogwu nwa ya ọnụ mekele biko jisike Sunday biko ọnụ mekele ka anyị na-eri obere dị Sunday n'anya ya na ọgwụ enyo na ngozi na alụ ọ gị melụbana dị buchi ga-enye gị ya ka anyị na-eri ibu onye na-alụ n'ụwa ọja ya osi igwe ebe Chukwu nwoda ma Chukwu ekele m yo bela dị Sunday wa ka ị na-eme n'ụgọ ịlụ ya ọ dị nwanne m life and direct m ọbala dị Sunday egwu ka anyị bịa odogwu bịa oju kweso ọnụ mekele ego jekwu dalụ ahụ oyo moju kwese Chukwu debelu mi debe Orozo sato ba muke na lujebili na Dubai Orozo Dubai oke ge na lujebili obi ma mbide egwudugwu nwa bịa obena dị Sunday egwu mụ ka anyị nwe bịa ma mgbalute obena dị Sunday na-egwu a na-atụrụ ọmụ mkpụrụ ụzọ obena dị Sunday na-egwu a na-akpụrụ ọmụ n'ọnụ ohu chetele ngwu ha ohu chetele n'uche m nke ahụ ka ma bụ odogwu nwa bịa obi lọsi na mmeke n'ụlọ Obilosi mekele n'ụzọ oyo moji n'ọnụ mekele obilosi obela dị Sunday egwu ka anyị nwe bịa egwu a na-atụrụ egwu obela dị Sunday egwu mụ ka anyị nwe bịa ma mbịalute ma mbịa webe onye zuru n'ụwa ka ọ na-eme ọ dị adị ya arụ webe onye zuru n'ụwa ka abụ ka ọ na-eme ọ na-adọrọ ya arụ obela dị Sunday egwu ka anyị nwe bịa odogwu egwu bịa Bela dị Sunday nwa ka anyị na-eme ọ dị nwanne m ọbịa na dị Sunday Ezenwaofor Anam lakpadara ifeoma dị n'ụwa ka anyị na-ayọ chi anyị Chukwu oke ifeoma dị n'ụwa ka anyị na-ayọ Chukwu ifeoma dị n'ụwa anyị ka anyị na-ayọ Olisa kele anyị ifeoma dị n'ụwa ka anyị na-ayọ Chukwu Chukwu nwa bịa ma obi n'igwe nke atọ ifeoma dị n'ụwa ka anyị na-ayọ Chukwu ifeoma dị n'ụwa ka anyị na-ayọ chi anyị